agbude na fuga wọrọ ndị mmụọ atụghị inu nkata ọ ka ọwara ọsọ ụta gbara asịrị onweghị ka ọ na-ayọ elili makwa na ngwugwu mara ekele ya egwu adịghị atụkwa na oriri na onye ga-ada oriri ga-egwu na ọkwa nnene ndụ nwoke ndụ nwaanyị ndụ mmiri ndụ azụ eze ọ ya adị ndụ mgbe ebighị achọrọ m ka m gbuo nwoke gbuo nwaanyị na nke m ka m na-azọ awele ụsọ ọjị ọ na-eji iji itere mba ya anwụrụ so onye bụ ọkụ anyị ejekwe Europe anyị bata Europe mfere ananza strikers niile ma defenders niile nọ before mụ abịa onye ọbụla nwere injury onye ọbụla coach kpọọ ọbụla injury dị eje ka echekie ndị medicals bịa ka echeki asị na onye ahụ ama agbazi bọọlụ 6 months maka na a sịkwa na a na-eche ka a ga-esi wee nụ edi ọbara nwaanyị ndị dị ime a na-amụ nwoke ọbịa ya bụ na akara ya saa bara nweta ezu agbanyụkwa ọkụ a sị m na ọ n'iru ka a na-agba oke mgbe ejebejebe akala eze anaba akala eze ejesi ọ dịka eze ọgwọrọ agwọ mba a sị m rugwenu m jebe onye sị na ya ma aba Europe anya ọfụma azịza ka a eji zafịa anyị aba Europe mgberike ndị ọrụ akwụ chara anyị n'ụzọ ndị ọkara tule chara anyị n'ụzọ ọbara ọsọ na-agwa ọbara ọra ndị etetọ na ndị nọ ndị akwa ojii ndị ojii ndị dum tupu dum chọọ egbuo n'ime ọfịa agbapụta n'ilo na-ajụ kedu onye na-egbu ha ma afị ka anyị na-abata na Europe players niile nọ na klọb m nwee injiri ka sọsọ gbaa anya ụbọ ata na-azọ nke ya asị na-ajọ nwa ụlọ ka o si eruo akwa nna m gwara m na ọkwa ọgụ enweta ya aka ara eleri ya ọkwa nnene onye nna ya zuru ori ọkwa akwụkwọ na-aja agbawa mgbo gbọ nna gị na-ebu isi anụ ahụ ya ga-agba ọ ga-adịghị mma ka njụkwa anụ maka na onye nyụchiri nso ụzọ nata ọ ga-ezute ijiji ya anyị jekwe anya na-enugwu mekete anya na anagwu mekete anya fekwa azụ na mmiri ọ bụ ife te n'ofe a sị mgbe nke afọ nkwọ oye fakọta ife ọma ka anyị libe iwe na ọ bụrụ na ego bịa a na-egburu gị anụ ị na-atafu anụ gbọọ ọnọdụ ụlọ nọkwara onye furu n'ezi ọnọ n'ezi pụkwara onye nọ n'ụlọ ọ nọkwara onye nọ n'ụlọ gbanụ na ọgụ nke mmụọ ka mgbarụ na ọgụ nke mmadụ na onye kpalibe unu mụ wee tiwe iwe onye kpaliba mbe mmụọ tiwe na iwe Europe anya eje ịsọ ọbụla ịkpọ gị na ị ga-aza a ga-ewu mma agha ya bụ akwụkwọ Sam ka m mewere oghe wee na-ewere ikikere nke dị n'akwụkwọ nsọ na n'ime Chukwu na-asị biko lekwe nwa gị dube m chebe m dịka anyị na-achọ ịga obodo Igbo aga ịcha akara aka anyị nna biko ka ị kwadoro anyị ụzọ gbuoro anyị ụzọ ebe ụzọ na-adịghị ụfọdụ ji chi atụrụ atụ anyị isi ụfọdụ ji arụsị na anyị isi mana onye m ji anyị isi gwụla Chineke ọ ya mere ka m ji si ọkpara Chineke chụba ndị na-achụ m ejighị m ike mma ejighị m ike egbe ejighị m ike ịgabe dibịa ejighị m ike mma ejighị m ike egbe ejighị m ike ịgabe dibịa ma ọ bụ na aha Jizọs ka ikpere niile ga-egbu n'ala ma ọ bụ na aha Jizọs ka ike ndị iro m niile ga-ada ya mere chụba ndị ga-achụ m ma ejighị m ike ọbara Chineke chụba ndị na-achụ m ejighị m ike onye ga-edu m chụba ndị na-achụ m ejighị m ike dịka m na-abanye n'ụgbọelu bụrụla anyị pilot bụrụla anyị onye mbụ na onye ikpeazụ dịka anyị ga-awa ịga n'ime Europe ịwa ma ekwele ka eriri Europe mere anyị ahụ were Europe nke eluigwe kekọlata anyị ma maa anyị ka anyị kekọrọ ego ndị ọcha kelalie n'ala na n'aha Jizọs amen n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ amen. Ọ gwụkwala ekpere ịwa ọgwụ m gwọrọ n'ime Chineke ekpere ịwa ọgwụ m gwọrọ n'ime Chineke ekpere ịwa ọgwụ m gwọrọ. Aga m agwọ ya ọzọ. Ekpere ịwa ọgwụ m gwọrọ n'ime Chineke ekpere ịwa ọgwụ m gwọrọ. Aga m agwọ ya ọzọ. Ekpere ịwa ọgwụ m gwọrọ n'ime Chineke ekpere ịwa ọgwụ m gwọrọ. Aga m agwọ ya ọzọ. Ekpere ịwa ọgwụ m gwọrọ n'ime Chineke ekpere ịwa ọgwụ m gwọrọ. Aga m agwọ ya ọzọ. Ekpere ịwa ọgwụ m gwọrọ n'ime Chineke ekpere ịwa ọgwụ m gwọrọ. Aga m agwọ ya ọzọ. Ekpere ịwa ọgwụ m gwọrọ n'ime Chineke ekpere ịwa ọgwụ m gwọrọ. Aga m agwọ ya ọzọ. Ekpere ịwa ọgwụ m gwọrọ n'ime Chineke ekpere ịwa ọgwụ m gwọrọ. Aga m agwọ ya ọzọ. Ekpere ịwa ọgwụ m gwọrọ n'ime Chineke ekpere ịwa ọgwụ m gwọrọ. Aga m agwọ ya ọzọ. Ekpere ịwa ọgw
onye chọrọ ịgwọ ọgwụ gwọrọ bawu mana ekpere ebe ọgwụ m gwọrọ aga m agwọ ya ọzọ ọ bụ ekpere ebe ọgwụ m gwọrọ n'ime ụgbọelu ekpere ebe ọgwụ m gwọrọ aga m agwọ ya ọzọ ekpere ebe ọgwụ m na-agwọ ha sị na m na-agwọ ọgwụ mana ekpere ebe ọgwụ m gwọrọ aga m agwọ ya ọzọ ọ bụrụgo katikist ga-anọchiri m ụzọ ga-aga ịghara futucham ya ọ ga-aga ime ka ijenụ m gajegharị inwe isi katikist Holy Ghost him ya na-emego ekpere ebe ọgwụ m gwọrọ wo ụmụ Chineke agawala m Europe m gara aga m ebu ego elo agawala m Europe o eyi elebe okpu m nọle aga m agwa ya ọzọ ka m were okpu m tinye n'isi o aha Lagos from Lagos. bye bye Ukwu ya nọkwa ya. Ochi. kpamkpam onye Na we o. anyị tụọla ka egbe We are ready. Mọtaba. Eje. Boy. Eje. biko kpọtụrụ anyị okwu ya osi anaghị adịgoro dị Taa nọ ndị egwu bọọlụ. nwanne m nwoke Mba okwu nwanne anyị. okwu na Lagos ugbu a o ji na bọs onye ahụ pụọ isi okwu ị mere gịnị Ọsị. okwu ya wagonu ọ pụrụ n'abalị ụnyaahụ Mba ọ dịka ọ tara okwu. okwu nke anyị na-achọ nke coach nke na-ekochu bọọlụ nke nọ Europe si Europe bata ọnya ana m n'ugbo n'ụbọchị a fọkụ na-emetere n'ebe ụbọchị ọnya ọ pụgonu ọ pụrụ n'abalị ụnyaahụ ọ nọ Lagos ugbu a Ọ sị na okwu the night bus na Lagos. mba it can't be possible It can't Oko be- ga-esi eji night bus ala Ọ nụrụ ya sị it can be possible. ma anyị niile kwesịrị iso hapụ together okwu ya na-eji night bus hapụ anyị kwuru na anyị ga-efe n'elu wee pụọ ya werezi night bus pụọ without telling mba aba m n'egwu Ị bụ onye ala? Gị na ya brother ọ na-aṅụ ụmụ? Ibu oke so okwu ibu unu jiri ego m wee tido. Ka ọsọ. ọkụ ịgwa m dị ya bụ mgbe unu ga-ekwe m ego m unu ga-eme ego ego gịnịkwa Bịa nwoke m. Na nne ị bịa gwuo m chandum. Ị ma ihe nọ na Togo. Cycling sentence taa. Miomini na Togo. Ị ya nkịta. kekwe fe mme Bịa nwoke m iji ngwu egwu na mgbu ogigbu mba ololo ma na mba eze gị. Bụ onye ala. Ya your brother gị. mekwa ka unu siri ego m na ma ekwanụ kọọlụ ma ekwanụ fon kọl eme use ko joy soap enwekwa m joy ka eme akọrọ mmanya na mpa anyị ka eme akọrọ ọrụ obodo na Obasanjo na-elepe ọta na ọchanja ọntụ Bịa gaa ị ga-anụ mebe Togo ya nwere mmadụ eri nwe m na Togo ọ bụcha na be nna ka mmadụ edet ọ dị possible Inugo be nse na nse si akwa. Inugo be zoom excel ma bo inugo go ala ma kle Togo kan si nwanne ya nya na. Ọ dị gide. Guy adị gbe isu bajo so. Ebe call to call so. Ka mo ego wo so nto de ni. Ọ dị go na bụ ndị ala. Nya. Ị maka so. Come on, vala ma. biko zuole gị na achọ m mkpọta anyị na-eti m n'azụ Kemini. achọrọ m otite anyị na-eti m n'azụ Kemini, na m kuzi ihe okwu. Ọkwa eme m introduce to idiot abịa dị ego m. Nwoke m, ụmụ akwa awarụ malụkwa onwe ya, m na ya ebulukwa ya. Anyị ebulukwa ya. gịnị ka ị eme m nọ ị na-achasịrị m anya onye ka ị na-achakasịrị anya ndị Togo ejiri m eriri ejiri m ụdọ magbute gị na be m Ọrụ ya introduce. ọrụ gwa bịa sị make introduce when you know the person who came to me sị make introduce to that person ka ị bịa na-amakasịrị m anya mgbakwa ọgwụgwụ nwa na Ọ dị gị bụ onye ala. Ịbụ onye ala. Ọgwụ. Ọ dị gị bụ onye ala. Ịbụ onye ala nwoke m. ọgwụ nwa onye ara oge nwa onye bụ onye ara because ọ bụrụ na ị gaghị aga gwụrụ ọgwụ buru ibu agajeghị Europe ọgwụ gaghị agaghị ife Gị wa bụcha plate buru Bible ndị bụ niile bụ catechist. Why na o mere ọ?
ndị nzuzo na daba abana ị na-ebuturu m akpa ebuli ya ebuli o ị na-ebuturu m akpa ojoma ị na-ebuturu m akpa ị na-ebuturu m akpa na obutu akpa tie m ihe mma gị isi ị na-ebuturu m akpa tie m ihe ka m gote gị na mbụ nwa otu biko onye nke otu nke anyị gbaka ị ma na anyị so otu oyi ịma mgbe anyị na-ara eyiri Maserati na otu oyi a na-aga otu a ịgba mgbe a ịwa bịara Ọnịcha nya bifo anyị wee jebeta obodo zuo na nne gị ọkụ emere gị na amụ elele na mụ na ya bịara igwu egwu kọsọ ọ nwere ngakọrọ ndị ogbe na afọ Obasanjo ebe ọ na-elepe ọta na ọchanja mụnwa ka ị na-ekodo n'akwa ịkpọrọ m tai mba akwa nke nka mkpọ tai m ịkpọrọ m tai chefusie na mistake is always ọghọm nwoke ma ha maka ọsụsọ ọ dịka onye na-eme gị n'isi a na-agbaghị nkịtị gị na-ezuzu who are you onye ka ị bụ bigodo obere nwa nya nwoke na-agba obere nwa tọnda gbagbuo oge katapila kwọrị ya gị nwoke na-agba obere nwa katapila kwọrị ya mgbe anyị gị na-eje akwụkwọ mgbe anyị nọ na primary school ị na-amapụta legodo onye m na-edere ese na skuul obere nwa dị ka gị m na-edere ese mgbe anyị nọ na sekọndịrị skuul Virgin Mario! Virgin! ị na-edere m ese Lele gị! gị bụ ese ka ebe ese Ese wo gịnị bụ ese gị na onwe gị? ị na-ajụ m ebe ese Gịnị bụ ese gị na onwe gị na-ajụ m gịnị bụ ese? ese bụ na ese nne Ese bụ na ese. Ese ahụ sewa gị ọnụ. ese seba gị anya Ese sepịara m gị anya waka. tọnda gbuo gị ebe a Nwoke ọgwụ hapụ maka ọgwụ na ahụ ọsịsọ. Wepụ maka ọgwụ na ahụ. Catechis. Pụta. Ejime. Jim ngọwụ jim. Gịnị ka a na-eji? Jim nke ilili eme eji aka ngwupụta. Jim ya. Gịnị ka a na-eji? Isi Jim gịnị ka a na-eji m? Don't pretend as if you don't know what I'm saying. Anwakwala m enye m that look because I won't take it. Anwakwala m enye m that look, I won't take it. Ị mara nke ọbụla iligre. Mụrụ obiọma gị. Chineke jiri ke gị. Tụọra m ngọwa aka. Because I will not stand here and watch you kill me untimely. Jigi gịnị ka m tọrọ ịghọta ka ihe chọrọ ka m jigi? You are pretending as if you don't know what I'm saying. Don't give me that question. Anwakwala m enye m that look. Chineke kpere gị ka ị bịa n'ụlọ nsọ ya bịa rụọ na ya ọrụ. Ọ bụghị ka ị nọ n'ụlọ nsọ ya na-arụ ala na-arụ ụrụ na akwụ ya ọkụkọ na-arụ ụrụ na akwụ ya. Asa asọkata eze anya ekpuru ekete n'isi gwa ya okwu. A na-anọ n'ukwu ugiri si ya na ọ na-elu ilu gwa ya hụ face to face enweghị ihe ọ ga-eme. You have killed me enough. You have taken enough from me. It is high time you release me and let me go. Ihe akpọrọ gị uwe ka ị bịa na vineyard. Oge mma m dị ime when my mother was pregnant. Ama m amụma ole eburu n'isi ya. Ama m ihe ebe ụlọ ọ gafetere mma m gafete ọkwa ụdọ agwa ya si ya nwa na ibu n'afọ is going to be a great person. Ya pụta ya ukwuta agwa ya si ya this pikin you are carrying inside your womb na ọ ga-awụ a light to this generation. Ya pụta ebe na-atọghị ihe ebo ya na mma nwere ebe ọla mma m gafere ndị ama niile eji mma m ote na-emerewe preamble nke ọbụla ọ gafetara atọ ya aka amụzie m mụpụta m gị ile anya hụ my destiny gị were eriri otu ekechie m ke destiny mkpụkpụrụ ke ya chọ gị iligre lie ya maka Chineke kere m na gị na-abụ maka release home taa sị m Pharaoh let your people go sị m Paulinus I set you free and you should go. Eberigishi ngata gị kpọm onye oshi. Even gọvanọ Imo steeti Hope Uzodimma ọkwa na ọ nọ taa ọmụnwa kwesịrị iwu that gọvanọ ọmụnwa ka o ruru ekwesịgo m iche about 2, 3, 4 second tenor nchịcha m rituo chi ahụ nchịcha rituo chụkwasa nchịcha ma rigorokwe chukwu again ọwa amụma eburebu n'isi m that nọ ihe m kwesịrị iwu n'ime ụwa king the destiny motel laya n'iyi itigre n'ite pot itigre n'ime mbele mmanya igwuru na foundation ụlọ gị atige ya chọọchị nọ na gị na-awụdụ sọ ọgụ nọ chọọchị amabechi atụrụ ego chọọchị nọ na-agụ ụlọ bikọs ụlọ ịnọ na ya na-eshi mmiri arụ na-agụ ụlọ ihe na-adị eme gị were ke m tige na komkom kwụsị ya ngọwụlụ iligre I don't want to know wherever it is mana ngọwụlụ hapụ ka nje aka m gwụpụta ka nje aka m gwuru onwe m nwere onwe m jimia So nya mere ji wee si on the way from gate here tiri mkpu bata n'ime my compound mbịazi gị ebe m liri gịnị oke ebe gịwa na-afụ n'ihe na-afụ n'izuzo ị kwesịrị ịbụ president of Nigeria ị kwesịrị ịbụ onye ọchịchị bai ka ihe mere ifuru ebe eliri ya ele ihe mere ifu ha ebe eliri ya ebe na-afụ n'ife afụ n'izuzo ihe na-ekwu ihe ịchọrọ ka ụlọ m wawu na mmịa da afụ ụzọ ị chọrọ mmịa da afụ ụzọ don't worry ị chọrọ mama ha ebe iliri ya ọ dị chọọchị eme njọ chọrọ mama ha ebe iliri ya nke ọgbọ ọsọ bilie ya ma ahụ ya taa ndị ozi nke n'igwe ga-ekpughe m anya obi n'igwe ghebenụ m anya ohe mgbe ọbụla iliri ya were m agha nna enwere ike mba igide gị igire n'ụlọ ọhụrụ maka ama m onye iwu
I'm going to get here, but I got chopped too much. I got chopped easily. I'm going to get here this coach. I must dig out myself today. I want me. An internal man cannot understand this of the spirit. No more than about 5 minutes. You see about what? I'm a fire. I want to come and keep 5 minutes. You're not my side. And I didn't know. There are some guilty griot. There's some guilty now. Okay, Binyato. You're sleeping at this time of the day. You Nika Buru no why potara. Do you want to be useless in life? God forbid. Nenu. I'm talking and you're still sleeping. Oh, can you do here, eh? Look at my hang 1 minute a week on. Can't I drink water and keep cup for you? Eh? What you continue pestering my life as if see, this is my life. Yeah, I want to happen can be what you should. It's your life. But I got on again. It's your life. Then sleep away your life. You get here at this time of the day. Nekwa kangwa go. Marry here derigema. Go and hustle money. Struggle and get money. Look at you. American footballer. In which your field. The young shall grow. Exactly. The young shall grow. Hey. The young shall grow. Okay? See, let me tell you. Struggle and make money. If not, I will stop feeding you. I will not, in fact, you are grown enough to take care of yourself. You can feed yourself. I won't feed you forever. You will stop feeding me. Ha! Hey, oche boom na gnes abia ha. Iga henye munni. Hey, ka mgbabiri no nwo. Ana ekwe ka henye munni ga henye munni asif na nne kwa mmiri nkita yi na-eshi nga ebupute. Iba iga nnu gi lekote ni ishiri drum. Look at how your food has kept me. Since I'm saying about ishile na mmadụ pụọ. Ya wo hi mmiri nkita ishi de shigbo ekwelem ko ka. See, let me tell you, I am your responsibility. Yes. Our conscience nne lewe nwago. Nwakwanu mgbe ijiri tolite gba mbọ kpata ego mgbe ijiri kpata. Osirukwa no mbọ le ge mabiri lewe nne go na-erughị eru. Mgbe ijiri kpata gi le nne go. At what age? Ka ahụ gbasazikwara ga akwụkwọ said the age ọwụ. Nwa wo nwa. N'ihu ga ahụ ọnụ na-ajụrụ gị n'ihu ka ije wụrụ nwa. Obere oge kịta awa ọcha eju gị n'ihu. Ị ka bụ nwa. Bible sekwara gị nna le nne gị. Ewurugo nna ewuruzi nwa. Onye wo nna? Ami mo ge ekwa. Ikala. Ikala wona ema. Ne ka ngwa ko. Hiwekwa ụra ga. Ihe gidi ya nyiju afọ. Mgbe oyi ji teta mara ihe. Ji nwayọ ije mara that girl ibururu ego bunye na apata ya. Ego ọga gị ije nata ya. Ne ka ngwa gị mkpụrụ onye kụrụ ka ọ ga-aghọta. Ịkọ mkpụrụ ọma, ịghọta mkpụrụ ọma. Ịkọ mkpụrụ ọjọọ, ịghọta mkpụrụ ọjọọ. ahụnanụ m oke mkpụrụ gele ahịa mkpụrụ olive oil mustard seed ịkọ na anyị lele mkpụrụ ịkụrụ kwa ya ka ị na-aghọ ihe ugba lelenu m nụ onye nụ ka ị na-ekwu ugba ya dị n'ọka during your own time ịgbapụrụ mmiri ọ nwaanyị ibe gị ka m werele ego ahụ chi ga na apata like you said how much ole onye di gị wọ nna m lụrụ gịnị ego one ka o tiri na apata gị what did he do for you and I just piam so otu mkpụrụ nwa ụnụ mụrụ come on itrain ya ụna nwesi ike ịzụ m zụọ m otu eme awụrụ mmadụ ọwụrụ sasị mụrụ ụlọ muji asị ha na-ekwesị mba azụrụ onye azụ onye otu mkpụrụ nwa nna be ele nne go kọkọrọrọ m unu dupu m ọnịcha ga nwụọ n'ọnịcha bụrụ mkpọ ego onye ọkọt
No problem. Nwa ji gosi ya katki bịa nga yigo uwe green aga hụje. Ala na ga-ekpudo ya. Unu niile kwe hụrụ gị. Ele ihe mpa m tiri gị na nga. Sleep away your life. If not ahụhụ. Continue sleeping. Just continue sleeping. Stupid boy. I will sleep oh. Continue. Sleep away your life. Obere English anyị mụtara agaghị ezuru gị ike. Mụla gị gazara aba n'anya akwa na-agajege vum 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 ka egbe. Akwa na-ekwu ụka walking talking. Sleep away your life. Oyibo gị every day ga-asụ mbọsị na-asụ ya you didn't wake up. Mụ na gị ele onye ga-abụ ibe to be useful. Ịdị useful ma lụọ erie. Ya mụta m sọsọ otu nwa ọ mụtara ọzọ onwedị nothing good for me. Asọ m zi wadịrị sị asị yes ọ zụgo onye azụ onye. Otu naanị ya azụtụ m ntakịrị gbabiri nwa ọwụsa gị nga. Chịrị aba n'anya wuju ore ga-akpati gị na-agajighị vum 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 egbe ga-ebu ọkụkọ. Gafukwe. Bịakwa bịa kpọte m nke ọzọ ma jide anya tagbuo gị n'ihe gị kpọọ m n'oshi. Bikwa ụrụ ọma m nọ nga na-arụ n'elu ọpụ iwe ka gị bịa were aka nkume ike bite m. Gbakọrọkwa. Asonye ga-akpata ego gide nwekwanụ peace. Ụmụazị ọgbọm ole pụgoro na village a. Chibụzọ nwa ụlọ mba nga ọ ekwere dị ka ọ ka na-aga ọ pụọla bọyị ma afọ ịlọta alọta. Ele ka o jizi wụrụ sọsọ mụnwa nke m dịzi iche. Gaa nga anya kụdi ụmụ okorobịa wụsara nga ahụ enwedị ha na-eme. Ịpụ Facebook ha wụsara onye ọla na-epost aghara aghara. They are my mates. N'ime ọgba bọọdụ n'ogbe agba ebu ọdụ n'ogbe ka apịara akụ mmadụ ejighị nwa aka Aga-aba n'ụwa ọgụ. mụ na ejighị aka lee ntị anya nwago nwa ka elube ya na-arụ na alụbakpo m bara uru vileji a na enwecha ndị nọ n'ọfụma alụbakpo m ọnụ ọkpụba ịtọ igon nwụrụ onye otu a m na iro ha afọ ọnụ ma afọ ọnụ irube ọrụ napatabe mmadụ lụọ onye igwe skọt ya bụ ụtọ ọ na-ala anyị na ọ ga-atụrụ anyị ọ ga-enye anyị onyinye na na vileji a ihe na-aka agwagwogwo tukutu sinsi ịbata from Ọnịcha ka ihe na ka eme anyị jego gba abụọ eburu ego anyị na dị ọrụ orikọdị ga anyị zuru anyị mgbe ọbụla katikis ọngụ ga-emere nka mpa ma eme nka mma ga-eme nka ma ya ka mmadụ ya na-anyị agụ n'obodo a na ya ga-eme ka anyị bido zugbo ori anyị kama ya zute onye ọbụla agwakwa ọ bụ togo nnọkwa mana gị na-abịa zụta aka ọnụ dọbi ụta ebe nne okeme ya ka anyị ga-eme vileji a na anyị ga-alụ ka nwa onye ọbụla rute iwu na nwere ga-eme anyị ga-eme nwe ya 2-man board the value 2-man board ebe ọbụla adaba anyị tija ama m na ọ nọ n'ọbara amụ mmụọ ori ịchọ na anyị were na mụ na-erapụ m na ngosi example ma ntụ ada ahụ ozugbo wepụtara anyị anya na-eru your family name mụ anyị nwere m family gị unu ọka nke anyị maka na azụzi nwanne ya nwoke bụ ọnkụ bụ katikist ka anyị na-akọ anyị lụbakpo m na onye ọbụla adịlo ya trust me anyị lụbara na kpo m si anyị achị atụkwana ya atụ ịtụ onye atụ anụ ga-agba na watch ya na No. What's the one saying? You see sample. If you can get now, say come on, you me. Togo yen na alo combine on. Nzo. Give up, boys. Come on. Your partner.
Mama, ebutego m ike. Eluigwe echetela m. Eluigwe emepewo, ọnụ ụzọ emepewo. Ọ bụ maka m pọli. Eluigwe emepewo, akpa ego amatago. Ọ bụ maka m pọli. Polinus. Nne m. Ịdị sure na ebe a na ya ga-ebido ka njekwagote ọgwụ. Mama. Ị ka na-akọ akụkọ Old Testament. Akụkọ anyị na-akọ na belongs to the Old Testament in the Bible. Ị kwesịrị ịbata na agba ọhụrụ ka anyị nwee ike kọwara gị ka o siri je. Ngwa gee ntị ka m gbanyere gị fim. Ọkwa gwara m gị before that all my hope and trust is in God. Gị jụọ m ihe m chọrọ ime, m sị gị mama, achọrọ m ilekwasị Chineke anya, tụkwasị ya obi, na-eche mgbe ọ ga-agọzi m. Finally, he has remembered me. Finally, he has blessed me. Finally, he has opened his ways of blessings. Na-ezozi ka mmiri. Ezo ka mmiri. Achọrọ m ka ịgwa gị na-akwadobezie ụdị ọnwụ ọbụla ị chọrọ ịnwụ na kwadobe. Ị chọrọ ịnwụ ọnwụ gbara ọkpịrịkpọ ka ị nwụọ na pịam ego m ji akwa gị dọrọ adọrọ. Aga m akwaga gị ọgwọdọ ori na ị ga-aga ọkụ mmụọ nshi na ọkụ mmụọ were ego kwapụta gị kwara gị ote akpụ ogo n'ala eze gị nwa ga-anwụ mụ elie gị ndị akparị na-ebu ụzọ anwụ ndị shi dị mma elie ha. Mama, kedu uru ọ ga-abara gị na mmụọ? A sị na nwa ga-eli nne ya. Nwaanyị ọbụla ma ihe mụrụ nwa ga na-ekpe ekpere sị biko Chineke ekwekwala ka nwa ya nwụọ kama ka ya nwa nwụọ ka nwa ya nwee ike mee gịnị lie ya. Akwụkwọ nsọ mere ka anyị mara na nwa ịkwadona n'igbu m gbuzie m. Asịrị gị nwụọ anụkwara m akwado igbu gị mana biko eweliwe ile nke ọmgbe ole kwute okwu ọnwụ ote ụjọ a na-atụ gị. Mama, hapụkwanụ mmehie aka maka na ọnwụ onye mmehie bụ onye na-atụ ụjọ ọnwụ. Otu m na ugbu a aka m dị ọcha. Mistake is always ọghọm. Emeela m ya in the past and I cannot do the same mistake again. So ikwute okwu ọnwụ na ụjọ a na-atụ m because na mana my ways are pure. Mmụọ na-alekwe m n'ala eze Chineke. Ebe a ka m ga-ana anyị ga-ezukọ n'ala eze Chukwu na-akpọ ụbọ. Chere ka m gbanyere gị fim ka m tinyeziere gị home video. Jesus. Nke akwụkwa mbido ihe ahụ Genesis ka m wepụtazie the preamble. Poli? Nne Poli. Kedu si bute ego a? Ebutego m ike. Polinus. Mama, kedu si bute ego izuwelo oyi? How I wish na m hụrụ oshi. Mezo mana ahụhụ m oshi. Nke a obe small. Asa ebu m ihe niile wee bata. Asa ebu m ha niile wee bata. Mama, you marvel. So, biko, let me do justice. Biko. Poli, jide ego gị. Nara m. Ndara gị gị na amaghị ebe si pụta. Biko wepụ ya n'ahụ. Kedu onye ga-afụ ego ya na-atụ ego ụjọ? Money has come, so you have to embrace money. Enye gị nara ọ bụghị enye gị na-atụ ụjọ. Money is our own and we must speak the language that money will hear. Polinus. Biko. Abụ m nne gị. Mehie ọnụ gwa m eziokwu. Gwa m ebe ego azị. Anyway, if you must know. Ngwa chere. Ọga gị change na mind ya na settle gị. Onye nwe ọga gị? Aka na aka akụkọ ọga kịta. Aka na aka akụkọ ọga kịta. Ihe niile gbasara m gbasara Ọnịcha ekewala ya. Otu osimiri ihe shiri kewa na Bible. O weta aka mụ nwa na Ọnịcha. Head bridge, in fact, bridge Ọnịcha ekewa gị between me and bridge Ọnịcha. I am a man alone. Forget anything gbasara ọga m ekpepụli ya na ekpere achụpụli ya n'afọ. Emene m circumcise, sekọpụ ya n'ime ntụ m.
I am now man on alone or man on his own. Whatever you are seeing now, it is my sweat. I struggle for it, and God showed me, someone, I am going to bless you. Or say, pray until something happened. Push until something happened. I pushed, and it has started happening. And you worked for it? Yes! I'm work for it. This is good. Ma, a show log up to go back. A lanya, a hoge. I see level lanya nilu. Within the naga this compound. Take no gabia. When you come on no gabia. Helene Kume. Ogabia and Gakon Kume. I say, I'm by here. I'm a dear of a football. I got great. Mama Friday lepenga. Friday geruzi kwe 2 meter. Kina say kalage. E ka frono. Onye mutro onye haka mu nwa afọ ole ka mdu. Wepa afọ m na afọ kegi. Igbala Christmas too much. So ge ngodo na enwu ho n'oke. Mana ihe m na-achị gwa ga atụzi na egwu ọnwụ. Atụzi na ekwute okwu ọnwụ. You should be happy. Tonda ga ha ba. Ọnwụ onye ọbụla aji. Elemgbe ka ị bịara n'ụwa. Elemgbe. So ekwu mana ihe abụna ngị ayikwu mana okwu ọnwụ ebe nọ. Ekwu mana okwu ọnwụ ebe nọ. Hey, nne pom pom pom. Beans I ga kwụsị isi beans no now. Biko, nwekere ndị nọ here. Akwụkwọ bi ka be eji eri beans agafeela. Ịghọtago? Hey, emutego m ike mee. Walinus, bịa ka i were gaa o. Wali! Biko, ama m ebe isi weta ego a. Bịa were. Nee ya. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. He be